Ebunye yenu. Si ajide Ugochi na-aga n'iru. Biko ka anyị gbakọ kịta. Wee kele Eze-Ana. Eze-Ana ga-adị. Eze-Ana Ugochi tubelu. Eze-Ana Ugochi tubelu. Nwoke ọma na oraifite. Ị ga-adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye amaghị je eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye amaghị je eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu tempụl. Ọ ya adị. Maka na eziokwu anwa chacha. Ndị okenye anyị front and back, ndị ochie anyị front and back. Fada si kara aka gwara ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, mepekwa chọọchị fa, obodo ka bịakwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mbe. Ọdịnala amanwụ, ọma mmụchacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa ume. Ọdịnala ya dị. Ọtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo abịakwanụ m n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba. Maka ndị ọbụta abụ izizi ha na-anụ olu m. Aha m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Oraifite dị na Anambra steeti. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa n'ime eme ma lụkwazi ọrụ mmụọ dị iche iche na tempụl. Abụkwazi m onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist, I will answer. Nke dị ka ibi ya nwere akwụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Yes, however, anyị na-enwe ministration anyị and counseling using ọdịnala method. Nke anyị na-eweta ya every Monday and the Thursdays. Every day, every week. Yes. So, ị nwere ike isonyere anyị n'oge administration anyị counseling ụbọchị Monday or Tuesday. Enwekwazịrị ike iketa oke n'okwu anyị na-ekwu maka na ike dị n'okwu ọnụ. Yes. Ị gaa na my channels or my page, ị ga-afụ ebe nkụziri igosiri na ike dị n'okwu ọnụ. Onye ọbụla sịrị na ike adịrọ n'okwu ọnụ, mmadụ onye abụọ onye na-ekweghị ekwe, unbeliever. Yes. Maka na okwu ọnụ ka Chukwu okike ji wee kee ụwa. So ị nwekwara ike isonyere anyị. Tap the blessing from anywhere you are under the sun. The most important thing is facing the east. And that one again, you can tap the blessing from the east. Morning time, afternoon time, and as well at night. Echefuna, you are going to move in the Nabia Kisina. No one ever had a better 8 o'clock. Bow one ago. Oh, but I go for I think 4 or 6 or so. And I want that. Here them I will face east. I was there, but issue why you got to talk about the role of children in African homes.
kedu ihe a tụrụ anya n'aka gị dị ị nwere ike ime maka ọdịmma gị na ezinụlọ nke a mụrụ gị? It will interest you to know that each and every one of us anyị bụ nwa wee nye ezinụlọ dị iche iche anyị si nyepụta. Yes. Then ige ntị onye ka anyị wepụta anyị ga-eme ka o doo anya taa. Kụzi anyị bịa taa nwere part 1 na part 2. Anyị kwuo part 1 ya taa, tomorrow anyị kwuo part 2. Kepụta na ya chọrọ ka o too ogologo mana anyị ga-enye straight to the point. Nke ọzọ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Jenụwarị ka na-aga n'ihu, anyị ga-achịkọta na Jenụwarị 19th. Ndị na-esonye na ya amarugo, mana maka gị nwe onye ọfụ isonye na ya bụ aja bụ forward ya 3 prayer request, make donation to the account number token, then chat them na WhatsApp and what's more information I need from you. Distance abụrụ ebe a ị nwere ike isonye la anyị anywhere all over the world. WhatsApp number m bụ 0805 7837672. I repeat, 0805 7837672. Onyenwa nke bụ isiokwu na aja mbunye na aja esigo na ya bunye ọtụtụ ndị mmadụ elu. Yes, I abụrụ ndị na-esi your testimony, and I can tell you maybe yesterday a gwara m gị na m na-eji audition na anya bụ fim ahụ m gwara gị na sponsor. Yes, a gwara gị na this year na anyị nwe ka isi kwado. Yes, anyị chọrọ ịgbasa this evangelization to the grassroots and ka anyị gwa ndị mmadụ ihe ọdịnala pụtara na ọdịnala abụrụ diabolic. Yes, you telling our own story. Ọ bụrụ ndị ụka ọbịa ga-ekwu our own story. Yes, that's the title of the movie in question bụ The Burning Staff. Ọfọ. Yes, The Burning Staff. One you have the title of the movie. So, eso na ya bụ the movie. Ọ bụ the leading actor na that film movie. So, ihe anyị dị onwe ya movie ahụ ka anyị wee tụọ alụ dị iche iche. Ihe niile kwesịrị ịma gbasara ya ugbo. So na ya movie anọ m na audition. Mmesịa this program now enwekwara tata mmejekwa for more audition. Yes. So mana ihe wụ isiokwu na ya bụ ihe bụ na ihe kwesịrị ịma gbasara ọdịnala. Anọ m ebe anwa one boy wee chat ya m wee sị m ya na ọka na ya bịago na temple before, mana na over 4 years na ya na-achọ visa o ji eje obodo oyibo. Yes, mana na ya nwetabara ije Europe, mana na ya nwetabara visa all these 4 years ya na-achọ ya bụ visa. O wee sị wee direct ya maka na ụmụ nwanne ya na-alụ ọrụ, wee direct ya na temple wee bịa. I wee gbachaa afa dị n'isi ya. Then I think we should put n'ụzọ one other thing na chi ya ka anyị mesịa ala. O wee sị m ya na alụ. In fact, na mbọsị a alụcha dị ọrụ maka na etu anyị si alụ na temple bụ ọ bụrụ na ndị ga-esi efe a wee bịa, ụfọdụ nwere ike ịkwụ ụgwọ epu ukwu ụbọchị anyị alụrụ ha ọrụ. Then ụbọchị ahụ demand you to interest you to know that anyị bụ ukwu oge ụbọchị a ga-alụrụ gị ọrụ, ihe ọ pụtara bụ na anyị present go ya case to mmụọ ukwu ụbọchị a ga-alụ gị ọrụ. So ebezi ụbọchị ahụ how to fulfill all righteousness. So ụbọchị ahụ arụchaziere ya ọrụ, ọ ka nọ na temple na-echesi ka anụ eji wee mesara aka m ihe niile a ji wee rụọ ọrụ n'esie ka oge ọsị m nọ n'ebe ahụ wee sendịarị ya message, what I was even message for interview to cut the whole story short. Ọ gwara m na mbido ọnwa na first week of second week of this month, last month, that December, they nwetago visa. So of which any moment from now ọ ga-apụ. Ọgụ adịbeghị at this moment, ọ ka gwa gị typical thing ihe mmadụ nwere conviction nwere ike inweta within the shortest period of time. To interest you to know na ọ bịa with conviction maka na nwanne nwoke na outside ya na-alụ ọrụ nyekwa their direction. So that is what you should know. Then come back because you will 1 minute. Yeah, okay, I'm ready. I'm busy now. I'm actually behind my phone.
Adam busy on the life program. So, I'm my so if you can ask them, let me be. I got a new issue. Sorry for that distraction. No, nutritional line, one of our kind of factory. Middle table water. So sorry. Yeah, this issue I do. Maybe I won't. But I have work go do Ganya. Then I want to get our audition. Can I do my movie? Yes, Ejim Naka. Now some of the actors and actresses came in yesterday. We acted today. It continues, and we'll have the show by next week. I can finish the audition. Then I by then editing. Then I'm sure maybe within by February the film was ready. I can assure you. We have here you got watch here our YouTube channel. Then for seasons I get here my page for you to make that idea of Kajawu film. Then okay, otherwise you can watch many places. Even I can discussion we can watch here na multi choice. Maybe multi choice, Go TV and DSTV. Then Kawa ihe dị maka ya wee bịa bụ na anyị chọrọ ka onye ọbụla nwee ike nweta ihe gbasara ọdịnala. Ihe what prompted me to sponsor film is this. I remember last year ihe a na-ada emewe na Nigerian film so pathetic. I'm telling you. You nwere ike watch kata China film or Indian film for ebe a na-eme abuse their religion. The way I name abuse our own religion, African traditional religion. Yes. So, yes, imagine if I were looking at that, what of self-acclaimed pastor or man of God, Obani who I say, Obegide Beramsi Wurok, who does that? Who does that? I remember last year vividly. I challenge any person, self-acclaimed man of God or whatever, for the world, that he can come to a deity. I will show you a deity in my oraifite. Yes. Now that deity I gave me or the life. If you want to be in the temple, no problem. If you want village deity, I will take you to there. No food, no matches. I will give you 1 hour. If you get better, now when you're beg 1 hour. That day it will walk on his own. You were 500,000. But nobody picked up the challenge. Manana asked they headed to an film. So who is deceiving who? It shows that what they are projecting our African traditional religion as diabolic is not true. For that reason, I decided to jump into the Nollywood, sponsor some films, at least to correct some bad impressions against what they do. And I can tell you, not only them mad, only one strong passion for acting will be giving up. Yes, and I'm sure one of my fans, yes, will be here today. He is coming from Oka. And I can tell you, I will give him a role. I give you a role at the movie. I give you a role at the movie. So you come to Tabona. Nanyabo, this thing at the movie I name. No girls and they got art. Nanyabo movie today. So I want to art share the movie. The movie, one them may not be invite on one of the platform before you. And I'm sure that in subsequent editions. Films I got sponsored. I get some of our fans opportunity. They were calling and passion for film acting. One time for all that, but this particular one, I decided to feature in it because this particular one is my story about the missing of one in my family that I restored. So, yes. You see why the role of a child in the family. It will interest you to know
that my family of four, which I restored, of one watching, is one of my responsibility as a child in the family. If I did not do it, who will? That is the question. If I did not restore the family of four for the betterment of all, then who will? So what I did is being fair to myself and to my family. Is a noble act. Understand? For the betterment of my family. Yes. I can tell you, no one mother. When there's no one who's you are born in you are born in now. Oh, when there's no one they can work. Man, let me digress a little so that you understand what mother able a child. There's no knockdown. In the spiritual realm, there is millions of souls who wish and long to be given opportunity to be here on earth and mature and experience and mature their spirits and become better spirits so that they will be able to go back to their origin and be able to contribute their quota towards furthering creation. Where you were in last 100, 200 years is unknown to you. You understand? In your previous existence, you don't even know whether you existed. You don't even know where you are. So you hope that we are unconscious of who you are. You understand? So into a case where millions of spirits, souls in the spiritual realm that are unconscious of who they are. You know that, yeah? That are unconscious of who they are. So then, if they are unconscious of who they are, it means that they are not contributing towards furthering creation at all. So they don't even know that they are existing. So, but an opportunity was presented to them by their parents by virtue of Mekowoke and One. Excuse me. Drop those doors there. Drop the doors there. Yes, I will drop the 2,000 that are here. Excuse me, I will buy. You were listening to Okay? Hello? Hello? That gate, don't open it wide. This particular one, don't open it wide. Open it just small. So what I'm still on what I'm saying. So those human spirits who wish to be here on earth, they long for it. But their parents made it possible by virtue of love sharing. Both parents shared. Remember, the pregnancy occurred as a result of love sharing between two love birds. Their parents, yes, the man and woman. So, you reincarnated their waiting spirits in the spiritual realm, possess the flesh in the mother's womb. And that's what really formed you as a person. So for that reason, as a child in the family, you owe your parents all gratitude. They are your second God. After glorifying God, you owe your parents huge gratitude for making it possible for you to be here on earth. Believe in me, without the love your parents shared together,
you will not be here. So if you're a child, I can assure you, anybody under the influence of my voice, you were once a child. Whether you are a grandpa now, or you are an elderly man or a young man, you were once a child in the family. So for that reason, you owe your parents all the honor to honor them for giving you opportunity to be here on earth. So you owe them all the respect. You must thank them. You must remain grateful. You must honor them. In ancient book says, honor your parents so that you will live long. So if you call yourself a child in your family without honoring your parents, believe in me, you are harming yourself the more. So what am I saying? What I'm saying in essence is this. For the fact that your parents presented opportunity for you to be here on earth is enough. So you should remain grateful for them. Your parents, they are not owing you a 4-decking in Anambra State. They are not owing you a car. What they are owing you is parenting. That is giving you guide. The mother conceived you, they nurtured you. Go and take their money. They go get the neighbor, will the 2,000. Sorry for that distraction. So you honor your parents. You honor your parents. So for giving you that opportunity and nurture you, they fed you, clothe you, pay your hospital bills, is enough for you to always honor them and respect them. They are not owing you anything. I understand that children of nowadays, I don't know what you people are turning into. During our time, it wasn't like this. You get? During our time, it wasn't like this. And that is one of the problems the children of nowadays are facing. All they were told, yes. When you disobey your parents, the ancient book says, honor your parents so that you will live long. Even when you think your parents are not fashionable, they are not up to your current test, and whatever, you are looking down on them, you are committing evil. Yes. Even if when you did not share the same idea and belief with them, that does not warrant insult. And when polite way you can tell your parents whenever they go wrong, or whenever they advise you wrongly, or maybe not to help people, or maybe not to be nice to people, or to show wickedness. You can actually tell them no without insulting them. What I'm against is insult. I'm not saying if you have better knowledge, maybe that your parents say very, and they force you as their parents that you will continue being on your. I'm not talking about that one. But there is polite way you can communicate to them and make them to understand that this is your conviction and they should respect it. It cannot be more Catholic than myself. Yes, I came from a home I got considered as such Catholics. Yes, it will interest you to know my mom younger brother is a Reverend Father. You understand? My mom younger sister son is a Reverend Father too. I don't want to talk about myself because some of you have already known about my stories. Now what I'm telling you is that you can use polite way. During my time, it wasn't easy convincing my relative that they should respect my understanding. So what I'm saying is this: you should not curse your parents. Or wahoki. Yes. Over the way you get that this is what you have chosen for yourself. And they will respect that.
nwere ndị na-eti nne na nna ha ihe. Yes, ihe njiche ịkụwara gị ha bụ na ị mara agbụrụ a nwere nwatakịrị na nne na nna nwatakịrị na-abuse parents ya, ọ na-eme na agbụrụ a. Ị makwa ihe bụ na n'ịbụ onye nne na ịkabụ nwata nọ n'ezinụlọ, weda ma emụtago ụmụ enugo nwaanyị mụta ụmụ nke gị ma ọ bụ enugo dị mụtasị ụmụ mụta okorobịa, mana nna gị ka nọ, ị ka bụ nwa n'ezinụlọ ahụ. Ịma ka mmadụ ga-atụ onye bụ n'ala Igbo na enwere ike ichi mmadụ ọzọ. Yes, enwere ike inye gị that exalted position title wise without gị nwere onwe gị. Ọ bụrụ na ị nwere ego ị chọrọ ichi ọzọ, ị ga-ebu ụzọ chibe nna gị ọzọ, tube nna gị ugo, nna gị ga-etu ugo. Mana gị nwere onwe gị dị ka nwa, ị ma etu ugo n'ihu nna gị. Ị ghọtara ya? Ihe ọ bụgoro na ichiri ọzọ mana nna gị dị ndụ, adị na ichibego nna gị ọzọ na ịbụ nwa nze ọkụ ya. Yes, ihe a ga-eme ewu na echibecha nna gị ọzọ, mgbe ị ga-echi ọzọ nke gị echibe gị ọzọ, etube gị ugo n'isi that day, that feathers. Yes, ị na-afụ na red cap chief. Yes, etube gị ugo n'isi that day, etuwe ha na ugo wepụkwa ya. Ịma ihe ọ bụ ime etunata ugo, ime ewu ya red cap with ugo with feathers, ugo feathers on it in presence of your father. That is Igbo culture. Ghọtara ya? Nna gị bisizie ndụ. Yes, ọmana ị na-akpọ gị Ogbuefi ma ọ bụ onye nze. Yes, ịbụ onye nze mana ime etu feathers n'ihu nna gị. Why when your father is still alive? Ugwu nkwanye nwaanyị ji arụta ibie adị enwe captain na n'ofu ụgbọ. Despite ndị nwogo ya olu ngwu mana nna gị ka dị alive. Onye agbata na mmadụ a na-abụ dị ọbara n'ihu nna ya. Yes, o nwere ike interest you to know that o nwere ike mara ya n'iwu first son mana ya father is still alive. Also ya bụ na ya na-edugo iwu first son, ịnugo nwaanyị, ịmụtago ụmụ, ịmụtago nwoke, ịmụtago nwaanyị. Mana ma ịdị ya na omenala Igbo, ịnwụọ n'ihu nna gị when your father is still alive, because ọ gwọ kwesịrị ịkwa nna gị. Yes, ịnwụọ n'ihu nna gị, that diọkpara ship, that obi ship apụgo from your family. Ị ghọtara ya? Onye bụ the next son, as in nwa nwoke ọzọ na-eso gị, automatically ga-abụzi diọkpara nke ngwurube nna gị. Ị ghọtara ya? Yes, ihe ọ pụtara bụ na ụmụ gị na nwunye gị ga-apụ opi. Yes, awụgoro na-achọrọ ka ha riekwa unu na ngwuru, mana ha ya ama na ọ bụrụ ọzọ ha ma ga-inherit that opi, maka opi ga-abụrịrị ụmụ diọkpara mụtara. Ọ na-esi na diọkpara to diọkpara, diọkpara to diọkpara, diọkpara to diọkpara. Ị ghọtara ya? Ọ ka ịghọta ihe ọ pụtara bụ na ihe gosiri ụdị ka nọ ndị ya parents akia. Ọsọ ya bụ na isi na-eru n'igwe, mana ọ iwe odogwu na ịkpatara ego, ọ bụrụ n'ebe nna gị nọ, maka na ihe ọ pụtara dị ka bụ nwa onye bụ ezinụlọ nna gị. Ị ghọtara ya? You need the blessing of your father. Maka ndị na-akparị nne na nna, iwe ya ọkwọrọ ya okoman okomis nọ mpa. Ụfọdụ afọ ndị mmadụ na-akpọ nne na nna, all this happening. I can tell you for fact. Throughout my time when my father was still alive, a woman was using such word. For me, I had my such word, using those such word as not being enough or showing enough respect. You know that, yeah? Your father is still your father. Can call him daddy, can call him father, can call me now or whatever. Yes. Makana mo we church woman. Yes, obedia man me to church woman. And all that you to yatago. Man, man look at that boy man. I think it's not the right thing. I did not do it for one day. My wife, my mother is still there. I want to be look at that boy Yoko miss Moko woman. I will not. She's my mother, she's my mom. Sometimes you move for I never with you buffet. You need to buy you. Bro, boy, I the cash and a half. PG na de anya. You know, the easy bunne, or even now. You need their blessing. Yes,
ọ bụgoro na nne na nna gị na gị na ha ekwenyere n'ofu okpukpe asị onye ọdịnala, yes, I understand, but that does not warrant insulting them n'ụdị ime ihere. Mana ọ bụrụ na iwu nwatakịrị na-erube isi, mana issue of your conviction, say mother, father, this issue of my conviction, everybody should leave me alone in this. Ọ bụrụ onye nwa bụ insult. Ịghọtara ya? Insult gụnyekwuru mgbe gị nwa onye ụka eriri eri, o mere na ụmụnna m ọ sị na ya over again jee kwasasịa ihe nne ya bụ onye ọdịnala, nne ya bụ ọfọ, o je were ọfọ nna ya sụọ ọkụ mee nne ya akaje dị iche iche. Nne ya na-eri arịrị bọsị a na-eme ya akaje, a na-eti na-akpụ ya onye mmadụ si ya ihe egbukọ mmadụ, ihe egbukọ, na-akpụ ya afịa si ya na ihe egbukọ mmadụ. Megide nne ya adịgidere arịrị wee nwụọ. O nwere ndị ọ na-eme na, yes, o nwere ndị na-eme nne na nna ha akaje taa. O nwere ofu onye pụta one day na-asị m na-akpọ mmụ ya na mmụ ya wa amoosu. The woman ọ na-ewuti ya na ụmụ ya zụrụ turn is against her, na-akpụ ya amoosu. Can you imagine that? Kedu ka nne mụrụ nwa ga-esi bụrụ onye na-ataghị amoosu? Is either na somebody is recognizing your mother or that something is wrong somewhere. But I can tell you, nne ọmụmụ gị na nne ọmụmụ gị nwere ike kpachara anya tie ya asaa n'anya ka a ga-amoosu. Ihe kwesịrị ime ewe ịjụ ese mee ihe kwesịrị ime ka udo obi dị na mgbe. Mana o nwere ndị nne na nna ha adịghị ọnụ gota inwere idea. Mana o nwere ndị that will not even allow their parents to visit their homes. Out of hatred. Ọ kpọchara nne na nna ya asị, kpọọ ya asị, mebi ihe mmadụ gwara ya. Ụdị nwere ike nna nwa, ụfọdụ nwere ike nna anaghị ahụ ma nna anaghị ahụ, nwere onye njikwa. Out of hatred. I can tell you, garbage in, garbage out, whatever you sow is what you reap. If you show disrespect, one day it will come back to you. That is how life is. The karma is there. You must show them mercy, honor them, and respect them. It's not easy. Because if why can't you allow them and then improve on that area? It take a hammer of man. Igbo ha sị ọtụtụ ndị mmadụ nọ n'ihe mgbute a maka okwu nne ma ọ bụ nna kwubiri n'isi ha, especially when that nne or nna na-ekwubi okwu utu ọfọ n'ogu. Ime na nne gị ma ọ bụ nna gị akaja. You understand? Ime na nne gị ma ọ bụ nna gị akaja. E nwere ihe gị na nne na nna gị nwere ike disagree with, but I insist there will more polite way. Yes, we bring it to their notice. You understand? They will respect your addition. Almost in this particular thing, it's saying them no. In this particular thing, no, because it's your personal life. Maybe it's a choice of maybe you are choosing a wife. Try to know exactly why they rejected the person. Are they rejecting the person out of fear, share hatred, or they are rejecting the person based on fact? However, if it's me as a father, I can only highlight my reason why I don't want you to go this way or marry so person. However, if you insist, I will give you my blessing. Then, I should not call me. That is the most I can do. You understand? But I can tell you now, but sometimes, also climb body local tree will not sit. Believe in me. So whenever they pinpoint on certain things, look down and check if what they said is true. I got continue be here basal why what I can't open an ezono. Get you where Rube is in an yaisi. New York was the me. Makudon Kobi, Makodemuya. Maka Eparian and Nagi, Chaka or Lokwana, 1 Kegiga. That is love come up for you.
inwe ajụjụ na nkụzi a send them message na WhatsApp 08057837672. Ịnenecha vidio atụsara ya ndị ọzọ. Cherekwa m echi niile maka oge awa nke eziokwu. Yes, nke echi niile amabụ 8 o'clock. Echi niile anyị ga-enwerịrị awa nke eziokwu, mana adịbụrụ m sure the exact time. Yes, adịbụrụ m sure the exact time. Reason bụ na enwere ndị ọdịnala ga-abịa meeting na be m early morning, so amara m when I will be through with them. But I can assure you, ọ bụrụ na oge awa nke eziokwu abịara na morning time, ọ ga-abịa later in the day. Ya gazie n'ọfọ.